O nwere video m mere about Ojazi. People na-aghọtaghị that video. Ịma na ahịa onye a business ị na-amara anya, ị ga-ama ka o si azụ. Yes, people na-efe na m nwa na-ewu ishi Ojazi ọnwụ. Ana m ewu ishi ọnwụ, and I can never wish him death because onweghị m na na-azọ. Ọ naghị eme comedy, ọ naghị eme blog, ọ naghị eme content, ọ naghị ihe ọ na-afụ bụ ọja. Onweghị m na-abụ na-azọ. He's a kid brother to me. Mana some people ebuola video in a negative aspect, buo the video in a negative aspect. Is none of my business. Etu ọ bụla esi turn the video, turn way upside down, ọ gbasara. Mana my happiness is that na video ahụ ịfụrụ mmiri bụ that video ka a ga-eji ebu Ojazi moto ọfụ. Yes, ịma people amara business of internet, people amara business of social media. Video a kịta emego even Ojazi na hide that video, hide. Ọ chọrọ ipost wee ndị na-eji that video na hide na ha achọghị ipost. Ọ mụnwa bupụta the video, and the reason why they bupụta the video, chastise ya, caution ya publicly in such manner bụ na gịnị? Ọ ga-ebute ya na-akpọ public sympathy. And now o butegosi public sympathy. Watch ya, in less than one week na a ga-ebu ya moto ọfụ. Ebu ya moto ọfụ na ka onye mere eji bu ya moto ọfụ, ọmụnwa bụ JPAC. Ego ọ bụla ere eziri for that moto, onye mere eji eme, ọmụnwa. A na-azọ business of internet, a na-azọ a game. Ihe a game, you don't know this game. Ọ bụrụ na mara this game, you would have known, because people do forget things easily. Ọ bụrụ na Ojazi na Igwe Credo agbaghasị, ga gbamie agbamie, ameje nwebe ihe a na-akpọ public sympathy to the extent na a ga-eme gịnị? Na a ga-ebute moto biya Ojazi. Ọ bụ na agba ha the war, gbaa the saga, ameje were ego nye sign wee ọ ihe ka eji a na-eboost internet. Eboost internet is not a place of rafa na nwana mmụọ nsọ no. A na-eme ife ka o mee ife. I can never wish Ojazi death. God forbid may wish her death. Mana some of you who doesn't know the business of internet, even most of these bloggers, onye a blogger ọbụla efuru kwuru against me bụ a planned deal. Onye ọbụla efuru kwuru against me on that video na-ekwu against me ka the video wee nwee ike gaa viral. I saw a lot of people buru video ma Wagaji o, ma Okongwu Dibia. A lot of them buru video against me. All of us, we are in a clique. Anyị ncha bụ friend, mana apụtara internet ntụ onye apụtasị ndị a eji kwu against this person, ekwu against me, ebute ya na public sympathy. Enebezie anya ndị ya atụrụ ya Ojazi ego, atụrụ ya ego, ndị ga-enye ya ego, enye ya ego, ndị ya adonate ya moto, ebu ya moto. A na-eji controversial controversy something wee bupụta profile mmadụ. Ọ bụ na profile mmadụ na-eme nnakpa were ebupụta. I can never wish Ojazi dead. Video na-eme, chọghị believe, ịchọghị believe, hapụ ya. And that video, I'm not going to delete it. That video will trend, and ọ na-etrend, ọ na-ebute ya na-akpọ public sympathy for Ojazi. So apụtara this morning, ihe nji yiri akpa nkịta bụ na a lot of people na-asị JPAC na edere m RIP. Ya egbukwana m, ya egbunu m na ana m anya moto ana village 24 hours, na-agba n'ụzọ, na-agba na highway, ebe ọbụla m chọrọ ịnya moto je, na anya moto eje. Ịghọtara? M chọrọ ịnwụta mma, mana mma anwụ. So oge ọnwụ m erubeghị. Ndị na-edere m RIP, unu decha. Ihe nji yirikwa akwa bụ na JPAC is still alive. So idecha RIP feeling that na JPAC is wishing na Ojazi Igbo ọnwụ, adị m ewu isi ọnwụ. Kama na ihe m gwara ya bụ publicly, that video ahụ o megi abandon. This thing happened on Saturday. O made the video abandon, na-eri na-eri n'ude, na-eri n'ude. Yes, na-eri na na-anwụ na in pain na moto ya kụriri. Ọ na-hide ya. People gwa ndị mmadụ na-atọ ga-esend the video a, mmadụ ịtọ ga-esend that video, gwa ha sị ya, "Biko, please don't broadcast this video." Onye nke esendịrị ya send yara m the video, m broadcast ya. And our plan bụ ka e broadcast ya that video in such manner ka o bute public sympathy, ka e wee nwee ike bụ ihe moto. You guys don't know this business. Ọnọdụ ka onye na-azụ moto parts, amamahịa moto parts. Onye na-azụ moto parts ya asị gị nee ife a na ka esi azụ afịa, na ka esi azụ afịa. Ịbụ na ị mara ya moto parts, ime mistake. Business ọbụla na-azụ nwere tactics esi azụ ya. Blessing CEO ya pụtara internet wee drag ya something ọkpọ rụrụ, mana ị bịa close to her, ịfụ na ọ bụrụ otu onye a ndị mmadụ si echere internet ka onye a si wee dị. Ọ na-atọ m ụtọ so much. A lot of people kpọrọ na phone bụcha ndị mma m childhood friend ha. They know what JPAC can do and what JPAC cannot do. The same yesterday, wife of governor of Anambra State, Soludo, kpọkwara na phone because of concerning video m mere somebody gara viral. Today enyego that boy scholarship to America. So he like I hate JPAC, he like I like I don't, I'm not even achọsịghị ka people not like him too much because after na okay, God bless you, God bless you, God bless you, God bless you. Right on, right on, right. Okay, tell me what you want to tell me and get out. This is business of internet and blogging. You don't know the business. E mere video a ka e wee nwee ike gịnị? Draw public sympathy in large quantum. Today, ụmụgo ndị na-adachi ya ego, ụmụgo ndị na-ekwe nkwa moto. Ọ bụrụ na ọ just hide ya that thing, ọ na-anwụ in pain, a na-asị ka moto ga-asị na moto nwere accident. After one week, ọ kpọrọ obi ndị mmadụ, nobody is going to give him anything. So gị nwa na-efe na JPAC na-ewish, ana m ewish Ọjazi Igbo ọnwụ. Ọ na-eme comedy, ka ọ na-eme MC, ọ na-eme blogger, ọ na entertainment, ọrụ ọja ka ọ na-afụ. Ana m afụ ọja onye gbasara mụ na ya na ọgbọ onye ụkpọ ọrụ onye unu bi wee gbasa ka m na-ewish. You guys don't know how to talk. Anyị emepe ọrụ na-ekwu rubbish. That is why wee yiri akwa maka ndị ji akwa wee dee RIP na JPAC dị ndụ. Ihe egbutewu m, it's not ka ịgwọ ọgwụ, ihe ọgwụ ahụ egbutewu JPAC. Unu chọọ kụọ na ọgwụ akụgo, gbuoro m ehi na mmiri, gbuo everything niile egburu na mmiri, still JPAC kwurukwa. So video a na-eme na akịta ahụ na-ebute public. So ndị chọrọ inye ego, dash ya ego. Ị ga-afụkwa in less than one week na video a gaa viral, ebi ya moto. O nwere ndị na-aya nsị m JPAC delete that video, sị na ihe delete that video ya anọ die. Ndị na-afụbeghị before afụ enyere Ọjazi aka. So you bịa na social media, internet na-akọ. I'm not even doing this video to please anyone because na adịghị emeta ụwa na mma gbasadịrị m myself. My own concern is that na ọ bụ ha na-ebu n'obi ha ji meda video do ya ọdụ na o mechara ghọta ya and change from that lifestyle, because adụọ mmadụ ọdụ n'ime ụlọ, ọ bụ na ọ ghọta ha, adụọ ya n'ọhịa. I was one of those people who so wee tackle Credo badly na ọ na-erip this boy off, ma tackle Credo, bịa suo Credo. Then ihe ọma bịaziere Ọjazi, abịazie m hube Ọjazi anya ọkụ na egwere aja ọkụ nwere emere ya n'azụ. Atakụrụ m Credo, gwa sị na ihe na-eme this boy, I don't like it. O were tụm iro, mana ihe eji emekwa ya bụ ka gịnị? Ka a project ya the boy, and the boy apụtaghị ife ebi ya moto, nye ya ego, sign wee moto ebiri kurie, ọ kụrụzie ka o were akpa. You have to create another strategy again, bupụtakwa the boy again, ebikwa moto ọzọ. So well, if you want to believe it, believe it. Don't want to believe it, it's none of my business. Ebe anyị fụrụ na no apology to anybody. Igwe Credo, Ọjazi Igbo, I can never wish you dead, but mara amara na na-adụkarị ya mmadụ ọdụ n'ime ụlọ, adụ ya n'ama. You are too small, you too tender. Eh, asị na onye ọbụla na-aṅụ anwụrụ, yes, a na-aṅụ anwụrụ, but emere ka ọ bụrụ habit. Onye ọbụla na-aṅụ anwụrụ, mana emere ka ọ bụrụ habit. Mara amara na ndị iro gbara okirikiri na-eche ndụ ya nche. Onye ọbụla bụ only son na-enwe battle to face. Onye ọbụla bụ only son na-enwe battle to face. It might pay you, but mgbe ị ya abịata kene m, sị m thank you, bụ mgbe ị ya afụ ihe ọma video a m mere. Video a kịta, mgbe ị ya afụ the good side of the video ka ị ya akpọ m kene m, because this video ya ebutere gị ihe ọma. Enwere mgbe buru m obi ọjọọ wee mere ya. People that know me mana JPAC nwere obi ọjọọ. So maka ụmụ nwaanyị ndị 430 kụkpodoro akụkpodo, nwecha ụmụ nwaanyị na-etesi rubbish, ndị chọkwara di, chọgide di, gbara character ekwe ha ma ọ dị ndị obi ọjọọ, obi ilu, character ekwe ha ma ọ dị abachakwa 30 years na-achịba menopause, ha pụtara edere m nonsense, na-ede nonsense, idecha nonsense, ịgụọ the nonsense. Thank you. Aka m bụ JPAC. Abụ m anwụbeghị m and I'm not going to die. Nwere onye na-ewish ọnwụ, kama na ahịa ka anyị na-azụ. Anyị na-azụ ahịa ka azụpụta Ọjazi na limelight, ka ebikwe moto ọzọ ya gazi.